Anama number 2 no budgeta na isimbido television yawo ebe ihe niile na-eme na Ikomba Africa nke na-agba na Egypt yawo African Cup of Nations Specials nke budgeta imena diko si dai na-ewetrunia no dia utoshi na-adaba na mba Egypt nakwa ụfọdụ mururu akụkọ ma ndị na-akụ bọọlụ otu ha shi akụga bọọlụ ha makwa ihe ndị ọzọ na-agagasị na mba Egypt echepụkwa na aha mụ Maazị Edom Ikechukwu Samuel ya onye na-ewetara ya n'ụbọchị taa dịka o si dị ọwụ naanị m nọ n'ụbọchị taa m na-agadaga nwaanyị ọma Chika nọ na ya bụ ọgbọ ka anyị nwee ike tụpịa ya bụ okwu mana ka ọ hapụ ịwụ ka m na-eji aka m akọwa onwe ya ka o were aka ya fụọ ya nwe onwe ya opi. Igbo ndị ọma kedu ka o si aga ana m anabata unu n'ihe omume anyị nke ụbọchị taa bụ Nations Cup Special bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Ihe ọbụla nwere mbido nwere ọgwụgwụ. Igbo kwuru si gịnị ajụwa nkwụ kapiwa ọnụ ịmara na mbufu ya eruola nso. Nations Cup nke afọ a eruola nso dịka o si aga na mba Egypt, mba Senegal na mba Algeria ga-achịpụ ya taa n'elekere 8 nke abalị iji mata mbe na-abụ nke bụ oke onye ga-ebu iko mba Afrịka nke afọ. Ọ ka bụkwa n'isi mbido telivishọn ka o si abịara unu ahụ na ka ndị ala anyị si mee gịnị butere anyị ọlatara nchara kpamkpam ka njọ. Aha nka bụ Nwada Chika Iro. Ana m asị ka unu nọnyere anyị n'ụbọchị taa maka ọtụtụ ihe anyị jiri bịa n'ụbọchị taa bụkwa nke anyị ga-achọ ka anyị na unu kerie na ya. Nwada Chika si n'ọwọla tara nchara mana sị onye gara ahịa kpadị ihe ọ zụtara n'ahịa mere gịnị ọ gbaghị aka ya. Super Eagles na onwe ha gbatara aka ha maka na o nwere ọtụtụ ndị mba Afrịka ọzọ bịara ya bụ iko mba Afrịka enweghị ihe ha dị. Onwe ndị na-abịaghị abịa onwe ndị nọla n'oge onwe ndị ụka ha na-abịa ha mana ha ga-ala mana Super Eagles m na-ekele ha m na-asịkwa na ha jisikwa ike mana ọ ka fọtụrụ ka anyị leba anya n'otu okwe ha na ndị Tunisia shiga manakwanụ otu anyị ga-esi na-eleba anya maka iko mba Afrịka ọzọ nke na-abịa na 2021. Unu ga-asị na anyị emechabeghị 2019 anyị abawala 2021. Ka bido ugbu a mee gịnị kwadowe maka ya bụ African Cup of Nations 2021 ka anyị leba anya n'okwe Super Eagles of Nigeria na Tunisia shiga. Ibela anya na ya bụ okwe ndị Tunisia n'onwe ha ke ajụ n'ume otu m ha shi ke ajụ n'ume mgbe ha na ndị Senegal gbara ya bụ semi-finals mana ya bụ earlier goal ịmana a na-agba akụmakụ bọọlụ enweta ha na earlier goal ọ na-ara ahụ enye goolu ọzọ na ya bụ okwe. Kedu ka isi chee kedu ihe ọdịnihu ịhụrụ na Super Eagles na okwe ha na ndị Tunisia gbara? Ile anya na okwe anyị na Tunisia gbara Nigeria gbara mbọ ọ wee eziokwu na ka ha si gbacha mbọ abụrụ ihe anyị tụrụ anya n'aka ha. Anyị anya onye dịka Iwobi na Musa enwe ihe ha gbara ahụ ha na iwe onye ọbụla nọ na-eche onye ọbụla onye ọbụla dị blank enweghị any creativity anọ na ya bụ match ya dịsị ka otu ihe bọọlụ ha gbasara ha na ndị mba Algeria ha gbadoro ezigbo bọọlụ karịa ka ha na ndị Tunisia bọọlụ ha ji gba ezigbo bọọlụ maka na a ga-asị na ịma na okpokpo aha na-egbu nwa Igbo si na okpokpo aha na-egbu nwa nkịta ha nụgo Algeria a ga-asị ka ịgba nnukwu maka na a ga-eche na ha chere na Tunisia wee obere mba mana chefuo n'ụbọchị ahụ ewezuga goolu aha igala na nkeji nke atọ nwere ike bọọlụ akara aba extra time oru penalty ndị Tunisia ma ọfụma ama ka esi akapụ ya bụ penalty Chukwu zọrọ ya bụ Nigeria na ọbaghị extra time. Ka anyị bịa ekwu okwu gbasara onye ntụziaka Super Eagles ọ dị gị ka onye nwa ga-eso ha agakwa mba aga African Cup of Nations ka a ga-agba na afọ 2021 ka anyị lee progress ya ka anyị lee achievement onye ntụziaka ndị Super Eagles nwegoro na Super Eagles so far. Ine anya ị ga-ahụ na ọtụtụ ndị mmadụ chọrọ ka gịnị ka a chụpụ ya n'ihi gịnị asị na obute iko mba Afrịka mana ilekwa anya ndị NFF gwara ya tupu ya agawa mba Egypt si gịnị ihe anyị chọrọ ka iruo gịnị semi-final. The man ahụ ya gwara ya ihe ndị NFF gwara ya the man ejisikwa ike ruo semi-final and ka ọ dị ugbu a ha chọghị ịchụ ha sị na ha adịghachi ya kama na ha ga-ezipụ ka ọ gaa nkụzi na mba Germany jee mụtakwa otu ihe maọbụ nke abụọ ka esi ahazi otu egwu bọọlụ. Ọ dị mma yawa na onwe ya ihe ọzọ anyị ga-agbalịsikwa ike ịhụ na abịa hazigharịa Super Eagles team maka na o nwere ọtụtụ ụmụaka ndị nọkwa na some local leagues
aga Mmụọ ha na-anụ mmụọ ha ọkụ. ka na-anụ ọkụ. Ọ bụ ndị na-aga ịga Iwu Anyanwụ National gaa Enyimba ma ọ gị gaa Kano Pillars, ndị ọtụtụ mba local clubs dị iche iche a ga-ahụpụta ụmụaka mmụọ ha na-anụ ọkụ. Otu aka ọ si dị na anyị ga-agatụ n'obere ezumike ga-ekiri anụ obere highlight ya otu okwe